Ina
Okay. Yeah, Hajila.
No. Praise the Lord. I said praise the Lord. Hallelujah. Praise the living God. It says in any situation we find ourselves, we have to give him praise. Ephraim Umeh is the chairman of Achi Family Meeting in Abuja. This man is the vice chairman. This man is the PRO. My humble self, Chief Ernest Ifejika, Radio Nigeria, is the treasurer of that association. Ephraim Bidoguba only so time 2019 and the river and Perry. Since my Ephraim, I know I'm missing a boy, I know I'm not on our rear. I conclude no undo. I worry. Man, I hate Chile camera there, praise the living God. So, according to our constitution, I represent this thing. Let me not forget. Ephraim Umeh is the financial secretary of Ojiriba Welfare Association in Abuja, and he's also represented. All of us are members of Ojiriba. All of us are members of Achi Family Meeting. Onyama Gojidimba, Ijo Budona, Ewambo, Chobandibunu, Adia Mama, O Barabo. On behalf of Achi Family Meeting, on behalf of my chairman and the members of the members, we present the constitutional provision of 80,000 naira to the family and the wife of Ephraim Umeh, Onyekachi. We want to thank God for his life. Before Ephraim
one of his sons, America. Ephraim now to that man. My mind because the man here I answer seriously. No one I go the buy any no I got on the 26th. Amaro Adem. I'd like to thank you very much for everything you are doing here. We left Abuja very late yesterday, but I say I must be here. Praise the Lord. Hallelujah. Manduka, Nipunibe, Omone, Didika Ingewe, Eburogo Agape Chuku. And the way we are doing Enjoy Onyeka Azagi. I'd like to thank you very much once again. Praise the Lord. Hallelujah. Praise the living God. Hallelujah. I'm a member of Ujima local government. So, yes, sir. When I say I'm about time, I would sum of 20,000 naira. Okay. And this is our brother also with the sum of 1,000 naira. Thank you very much. Right, thank you very much. Also, on behalf of our family meeting, Anyana Kingsley in Del Nombo, where Bambo, the way with the certificate of death, Ephraim, Onyekachi Umeh. Without this certificate, you cannot claim any money Ephraim were in a bank or anything. So we'd like to thank God that this certificate of death is in our hand. Praise the living God. If you know you love Jesus Christ, jam your hands together for him. Thank you very much. When I tell you, you won't die, None Abuja. I want them walk away from women. I leave how is it? La close to Hanji Java. Also, they goes to Lala. Malone Garabupo, Yanaha. Manama Shipatu Pulu, who can leave out. They were like Majilu and Wounded. Kabiko Kerama Yulu. Who is in whatever Robia? Wabia Kuru Huezilola. Tukuga Quachu no Madiku Madinaha Jesus. Thank you very much. Yes, they can put a train of piano. I can't do Budo. Ndo Boroibo, I have one of our as I get your food as Salam Aleku, Lusun Nabia, Nazu and the Gong. Yes, because Oyeka in Anabata. Always special. I Anabata, Zinuno, Augustine, Chupu, Messier, or Hanna Wana. Ndube Augustine, Chupu. Kai abata biko ke kilea Dia, Chelu. biko ke bifaa abata be chukuma aha wabuzo we Russia awena shirune ke yes kai na abata Mr. Iranos and Zununia, I am about Antipechupuma. Even like Andy Benemohana, Karim Matter. Nato, if I saw you will come again to well, call on my child farmer, making it call that honor on your behalf. For instance, the Promague, what is open? You will one because from your wicked almost now. Oh, my wicked, I wonder who my God, I offer Mam. As Mamu Shumo, yes, they got you. I about that. It's no Humphrey or Humphrey.
I saw you no. Give me G. Mr. Ephraim is in Onia. Mama, we have a guitar. I saw you. Only you time, money. No, Geneva, Never State, and Nigeria, no one in there. On what keep the Agbaru. Honorable Bob, Chairman, Labour Party, local government area. PRO, all praise the God. Only way the dog here. I see that you
Is
I get a chineke no atmosphere whether to I conducive. Neither man's our man's here and show appreciation. I'm going to hear respond I can whether it's people or anything, please kindly report to us.
I na-anabata n'ụzọ pụrụ iche. Afọ nwa echeta nna. Oge chief na Kurubi. Ọzọ chief Pontus. Ọzọ afọ nwa echeta nna. Ọzọ Aja ana make it again. Also, baby, that's for all of you. Nemuka, you baby, that's your also, baby, that's your baby, they both. Also, I come to you. IG, I'm not sure you can. No. Okay, I'm back and I'm here. No, my dear, no. Alright, sir. Because men ko haneze, mara fagin onye ebo. Okay, I'm Chief Ernest Ifejika. I'm onye umweze, I retired on Radio Nigeria in 2018. I retired as a Deputy Director, News and Current Affairs. To be about that, Bumaka, Chairman, only Shotai, Nancy Kong, Time when Abuja, and I got family, actual family meeting. After Mumbunu, where see all the way from Abuja, where where see Nujekuji, no Zuka, no, Nduzuka, and the Bona said the Koji. When that's not going to do Namana Jesus. Amen. Because when I make a boyfriend, so be endo. Oh God, endo. My call no near behind on Abuja, no go, boys, woman is here. Second, what good I want to go kiss where Maria Cobb, where's the mother? Anywhere, Obi Amma. The Mojina Korea, on a watching weekend. Oje Rimberi Nanzuko. Obakum Sino Yamu, Onisi Chairman, Onisi Oche, actual family meeting in Abuja. Now Oja Kukwaya Basarego, now Ojiriva Welfare Association. Oyo Ameroju, strong member, I can't Raputa any nine. Vice Chairman, PRO, Western Aida Garere, Webfune. But that year, I did a motor to go on the 19th of March 2023. I think I am motor to go to Nati. Makaya talk on Oraro Abuja. You know, it's Bomad, Obia de Sare Sare. Kamana, Imago, where Oyana the perfect, also Chineke and the perfect. A very Ephraim. Journey, Yoni Lomekota, Kachineke Baria, Chineke Nabata, Robia Nantopa, okay, young. The Waka Sa, Namunya Orapo, Chineke Marapura, Amabun and they were on that. Amabun and they were on that. Yabu, D. I were on Jobaga, Imerahama. I would not be honey in Gagano.
Chineke ga-emezuru ha amara. Amen. Aha Jesus Christ bụ onye nwe. Amen. Afọ m mbụrụ mgba wee sị na wee na-asị uje ka unu ji. Wee na-asị na Jehova ga-akwụghachi unu ụgwọ niile mbọ niile unu gba, ọ bụ okwu ọnụ, ọ bụ time, ọ bụ ego, ọ bụ effort, ọ bụ ebe ọbụla bụ nche na njem anụ ma ọ bụ na mmemme anụ abịa na mmezu. A sị na Jehova ga-esi ya n'ime ya wee bless ezinụlọ unu. Ife dị ụkọ na ezinụlọ unu sinsi nụwara di na nwunye, sinsi bụ mmadụ na-ekwebeghị mmete, Jehova ga-esi na mmemme anyị bịara n'ụbọchị taata wee mezuoro gị n'aha Jizọs. Ekene m gị o. Ọ nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịbụ ọha na eze? Obi na-agwa ndị niile bịara ebe a ka Chineke gọzie ha maka na ha hapụrụ be ha, hapụ ihe niile ha na-eme wee bịa ka ha gosi ezinụlọ ịfụnanya, ihe ndị oyibo na-akpọ love, na-akpọkwa solidarity. Chineke ga-agọzi ha ebe ọ bụla ha ji wee wepụta ego ma 10 naira ma 1000 ma 20 naira, ha niile Chineke ga-eti ya mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Biko gbara ọha na eze afọ eji wee mara gị, afọ a na-etu gị etu. Afọ m bụ ịma na echiri m echichi na Abuja, chikwa n'ụlọ. Ihe a na-akpọ m bụ Ogbuefi Dike dị ọra mma. Ogbuefi Dike dị ọra mma, double chief. A na-etukwa m agbụsị agba na wan, maka na agbụsị ada agba na wan, maka na ọ na-ana ka agbụsị bi. Onye nwe mgbe ha na-agba m mgbọ ivu arụ, Chineke a na-ahụ ya. Ofu onye ji wee fụ m wee jụọ m ka nọ ndụ, nsị ahụ gịnị ga-eme m? Afụrụ m n'anya maka na m nwa ọnwa m bụkwu mmadụ bụ onye kamera, onye bido m anụ n'ebe a, ọ na-adụ ndị ndụdụrụ ka eji dururu. Aga m na-enwe ọṅụ maka na onye dụ ndịre ndụdụrụ kawụ ọdụ kafụ ọdụ everything, ihe ọbụla mmadụ n'idiri iji wee bi n'ụwa bika nka o nwere ya, maka na Chineke nna ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma. Ị ga-adịkwu ogologo ndụ more than otu i mere, ị ga-adị more than 100 years, ị ga-eru 120 years. The whole Boss Empire Media na-ekele gị wee na-asị ide ka iji wee na-asị gị esi na Ogbuefi Dike dị ọra mma. Ogbuefi Dike dị ọra mma, ọ nke aka nchụziri ịkpọ gị wee na-asị na Igwe Boss na-ekele gị, na-asị na ọ bụla ịbụ ala na-ebu na site, ọ bụrụ na ịbụ mmanya ịbụ nkwụ enu, ọ bụrụ na ịbụ ọjị, ọ bụrụ na ịbụ mmanya ịbụ nkwụ enu, ife ịbụ bụ ọjị bụrụ aka inu. A sị m na ọ ga-adịrị gị na mma na-asị ide ka iji si na njem anyị bịara taata, ị ga-emecha wee nyewe testimony wee sisi chọwa onye vidio ahụ bịara dade na ọfọ ọgọrọ mezuru wee na-asị gị na ọ ga-adịrị gị na mma. Ekele m unu, ekele m unu, ekele m unu, ọ ga-adịrị gị na mma. Obi gị niile dị Chineke n'aka, ọ ga-emezuru gị ya. Ihe niile na-akpa gị mana arụ ma na mkpụrụ obi ọ ga-enye gị ya. Amen. Amen. Any evil arrow of sickness directed at you back to sender. Amen. Any evil arrow of untimely death directed at you back to sender. Amen. Any evil arrow of poverty directed at you and your family back to sender. Amen. So shall it be. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Amen. Thank you very much. Ekele gị o. Ogbuefi Dike dị ọra mma. Igwe Boss na-ekele gị. Thank you. Wee na-asị na odo ụka o. Thank you. Ide ka iji ọ ga-adịrị gị na mma. Egwu ọtị. O nwere egwu na-atị ọpụta abụọ m na. Gawa n'ịntanetị na-ekwu ịchọ ihe dị were ọsọ gawa n'ịntanetị ozugbo. Mma akụziri w ụzọ, ọ bụrụ m bịa akụziwere w ụzọ mma abịa na nkụziri w ụzọ.
That's an already how hard you. Jake. Ụbọchị anyị dị mma ifere nwere anyị ọhụrụ ume mana Chineke agbagba ọgụ ekele alata wee ozukọla ọnwụ ịlabata ọnwụ ele anyị achịla arụ ka ọ mere ọkọlọ ọnwụ dọrọ onye ọbụla ọnwụ anyị ọbụla Chineke alarị anyị ndụ a ka bịa anyị ala akwado ebe nchere onye ọbụla echa anyị anwụ ya bụ ọrụ mere ndụ ka ị ma ndụ Nekam la mweti. Ekala mweti eziokwu la atụma ha onwe egwu mana ekala mweti. Ekala o dara anya yọrọ go chairman na ọmụ. Ya da ka Ephraim dara. Ya bụrụ m si anwụ. Aka m la ho ma je ego. Levu ma go ụlọ ọgwụ gado. Mba, mana ekala anwụ kwa ndụ ọ gatara aka. Ọgụ kwuru eji. Ọ mụ na ahụ. Chineke aka kwuru. Mma ahụ na ihe ahụ la mmụọ. Ndụ ọ gatara aka. Chineke aka kwuru. Ọ mụ na-ekwu Chineke chi kwuo. Ekele ngo. Anyị hụrụ na ọgụ chairman ụmụnna ụmụalata. Ndị anyị hụrụ n'ụlọ bịara n'ikem wee chi n'ụlọ zuru ka eme na-achụ nje ekuru ji na ọ ga-adịrị unu na mma. Na ndị gbọwa ndị na-eme ọbụma ka ha si dị ka ha ji. Wee na-agbapere na asị na mbọ niile unu na-agba na mmemme a sinsi e yiri akwamozu a ma rukwa tata wee fụ na akwamozu a bịara na njedebe wee na-asị na Job ga-anara emere unu amara si na akwamozu a wee mere unu ihe o mebere unu n'elu ụwa n'aha Jizọs. Ịgụ ụbọchị ekele gị gwara ọha na eze ka obi dị gị na ihe na-achị ka ọ mere ezinụlọ na-anụwa ego a na-asị ndị ekele akachi ụmụazị ifere m na ọnwụ ifere m eme ka ibe egwu ha n'ụzọ ha Chineke na-eji ha ụzọ maka ọgwọdụ ụlọ ifere m nọ n'ihu ọ bụla ha adahụ ọ bụla ụlọ ha na-adahụ ma ha dahụ mana Chineke ekpe onwe ha nji ndụ ibi and onwe ha nji agamnihu ibi olileanya ụlọ ụmụazị na-eruka Chineke nkwado ọrụ ha ekele ngo anyị ma onye nwe mana ama m onye nwe mana kọwarịla ọha na eze onye nwe ọfụma ka a mara na onye mmegbu ọmụgwọ ụmụalata mkpere oche na tebụl ha ma otu lebudebe ha anya so Chineke ka na-emekwala ọrụ ka mgbe anyị lọta anyị nwee nghọtafịọ mụ na ndị ọrụ m ụlọ arụba mma ibe niile agụta osi kwesị ekele ngo esokwu ndị ụmụalata nwee esompi iwe oke gochi oleruwe anyị anya wee lacha ụlọ ga-adịrị gị na mma n'ihi achịta anyị gotere anyị erichacha anyị gawa wee na-achị na mmemme anyị bịara tata ọ ga-awụta ihe dị iche n'ezinụlọ gị ọ ga-adị ka aja ka echu from tata ị ga-afụ ihe dị iche ihe na-ekwere omume n'ezinụlọ gị ji ọ ga-esi na mmemme a wee mere gị n'aha Jizọs ekele ngị ego ụbọchị na-ekele gị ihe ụbọchị Empire Media na-ekele gị wee na-asị na ochie ike ka ewu ihe nye m anụ ịgbalịkwa ekele gị onye isi ekele ngị onye ka nkele ekele ngị our ex-chairman ogwere izogwu mme wepụta our ex-chairman ụmụnna wike ụmụalata ekele gị ụbọchị na-ekele gị wee sị na ọ ga-adị gị na mma anyị fụrụ mbụ n'ụgbọ wee bịa ebe a wee sị n'ụlọ ụzọ ka eme na asị n'ụjọ ka onye ga-adị na mma n'aha Jizọs ọ nwere ihe nwere ịgwọ ọha na eze taa ọnwụ ifere m dabutere anyị akala ele ha anya n'ọrụ were ụlọ ọgwụ anyị kelele ya ọkala lelidemala otu o sila otu tupu weta tupu ọ mgbachi Chineke ọ bụla ọ mgbachi Chineke ga-emebu mana otu o sila anyị anagidegwu o wutere anyị anyị na-ekele ndị ọbụla bịara ebe a ga-alarụ n'udo na-enwe nsogbu ọbụla ka ha si mefu ego mgbaji ka ha ga-eweta ala aha Jizọs amen ekele ngị mmetụ ahụ etu
overheat. Iku boss ekele wo. Onye agba ho bia heat bia holidays n'Enugu a. Bia no deliver. Bia na achu. Bia wo n'Enugu state. We na shinoka de na mma o. Na su de ki shinoka de na mma. Je na na nke mere na report. E were gị n'azụ n'afịa. Anyị na-asị na go ihe hara chairman kịta ọchịchị. Wee na-asị gị na ọ ga-adị gị na mma. Mmemme anyị bịa taata ga-adị ka asị na-aja ka ịchụ. Ị ga-afịa edichi n'ezinụlọ gị. Je oge akwụghachi gị mbọ niile na-agbasi nsị eyiri ụlọ akwụkwọ ma rukwa taata. Mmajikọ mmadụ n'aha Jizọs. Ekene m gị o. Ọ nwere nkasi obi ị na-enye? Nkasi obi ma ụmụ ajịra nwee ndidi na ọbakọrọba onye ma ụmụ ajịra niile ma nwunye ha nwee ndidi Chineke ga-emere ha ihe ọbụla ha chọrọ ihe ọbụla ha nyere Chineke ọ ga-emere ya Chineke ma anya ihe ọbụla Chukwu adịghị onye o kere nkịtị ga-agọzi n'aha Amen. Ekele ngị o. Were asị na ọ bụla ịbụ ana n'edu na site the Eagle Boys and the whole person Empire Media na-ekele gị ọ ga-adị gị na mma ekele ngị o. Cheike lara me bo ka nwe ke bu efi ekele ngo Cover it. I got love about 1,000. 1,000 too much.
maka ya wuru obodo a. Onye ịchọ ime occasion chọbịa, iji ego ijiri ego, ọ ga-emere gị vidio mana ịkwụkwa ya ụgwọ ma emesịa. Maka ọ bụrụ ịkwụrụ ya ụgwọ ya, ndị anụmanụ na-azụ ụmụ mmụọ n'ime ọhịa adịrị gị ọzọ. So I will come to Abuja again, and then just like I may establish the world, we hear my voice from the radio Nigeria. So, Mumwe forever, that is why I want to recognize your presence in our midst, to remind the people of the community that somebody that matters in the society, that is not easy to be forget in the society. The HF will be like a HF. I am a Kumakiabo Opurora. All the poor the book over the Zulu of the Fenjica. I know one night okay, none of the preacher. On our Jordan look, Epota will back in phone. Oja Toboku. He will only pursue everywhere. Chile Hoto Ashali La Conwo. Chile Hoto Africa Conwo. Because you can speak English attached with the grammar and the vocabulary. Obrora, Ige, Abasivini now Jesus. And I may use you the chairman, or whosoever that lead Abuja people down to this place. Can they use as a point of contact? When I say Namu Jonya, when I say Nachileke, Gawusu Ligrigindo, Nabrigon, only one is Tulu, only one gave me to Kanagrosi, very one night okay. And okay, Tabuna Swap, Ebuna Lono, Ebuna Guapo, Chileke gave me to carry out to Makana one net number. I know soon, when I tell you, come on, Jesus. Thank you. Epamak, I want to recognize your presence in our midst through the power of attorney of Chairman of Achago Ward 2 PDP as I half. Awesome Kelegi, Epamak, I ain't saying no. Ige, no. Abuna Kenesia. Ekena kwada bibu mobu na ekena ise kwefa wobu ezigbo to nwanne munji aba ezigbo nwanne nsumanu na oguba chonoku mana ọ na mmadụ chọta mmụme ka ọ gbara onye na-ekwu maka the young barrister that was earlier before now, not now, earlier before now, the young barrister, but now it is no longer younger barrister. It is a powerful and unique barrister indeed. A barrister that manages high courts, magistrate courts, customary courts, appeal courts. Unless the man will give the rap here. Can you get it up? No, the work can never because I can't Ephraim. I can go. Nambona Makasugo. That's Uno. When did Nimanema Omubo Bonaji? Ibonina Aganozo. Come on now. Echaweka Ephraim Suede, Nakomo Madis Suede. Or the castle, Madara Polowa, the water go, Manama Sigin, Obigajuro, I got taken a mile. Because one has if I did not be Tata. Thank you. Yeah, whatever has a one. Or the Namon.
na oge awadi nwa n'Igbo ya ọ dị m nwute bụkwara ihe iru uju nye mụnwa na ezinụlọ ọkachasịkwa mma m mpa m rapụrụ na ụmụnne ọ wụrụ anyị nwute na ọdachi n'afọ a mana n'otu aka ahụ asịkwa m na obi dịkwa m aṅụrị ka ikwu na ibe ma ndị ọyị ma ndị ụka ma ndị ikwu nne si wee gbakwutekwa anyị n'oge iri uju a wee sokwara anyị na-eri uju na-enyekwa anyị sọpọtụ n'ụzọ dị n'iche iche ka ha si anọnyere anyị site n'ụbọchị nke nna anyị hapụrụ anyị bụ n'ọnwa Eprel tata bụ n'ọnwa Maachị tata bụ Eprel na obi dị m ụtọ wee ekele m gị anyị fụrụ mbụ n'ụgbọ na mmemme a bụ sị na ihe dị ha dị na Naịjirịa na unu mee mmemme anụ ọ chafụghị iru anyị na-asị na unu zuru ka emee na-asị njire ka unu ji na ọ ga-adụ na mma onwe ihe dị ka ekene ị na-enye ndị ikwu na ibe na ndị frens anwe wishi asị ndị chọrọ ebe taata enwere m ekene izizi bụrụ ekene m na-agara Chukwu Olisa bi n'eluigwe n'otu o si wee mee anyị eme mmemme a taa na-enwere nsogbu ọbụla na-enwere mmiri ozuzo na-enwere nghọtafie enwere onye nụrụ ọgụ onwere onye ya na ịbịa nwere onu na onu agbakọ wee na-asị na ekelere m Chukwu wee na-ekelekwa na-ekene ndị ọyị ndị gbapụtara anyị na oge iru uju a wee sokwara anyị na-eru uju most especially na-ekenekwa ụmụnne m ndị ntọ na sọpọtụ ha na kọpụreshọn ga asụchapụ na-enye m ọṅụ maka na asị na nwanne na nwanne na izuka mana ndị wee na-ekenekwa ha n'ụzọ pụrụ iche na-ekenekwa ekene pụrụ iche na-agakwara nwanne m nke ntọ Chibuike na mgbagharị ya niile ka sinsi mpa mụrụ mụnwa na onwe m anọrọ Naịjirịa mana nyanwa na-agbagharị ọ batakwa ụlọ na-agbagharị wee na-asịkwa na Chukwu ahụ na-agba ya ume ya na-agba ya ume na-enyekwa ya ume o ji na-agbagharị n'aha Jizọs o si wee na-ewetakwa na-asọpọtụ na-emekwa ihe na Chukwu a na-enye ya amamihe ga-akọntinu na-enye ya amamihe n'aha Jizọs wee na-ekenekwa mma m n'ụzọ pụrụ iche maka na ọ na-edikwanụ ọ dịrị izi mana ọ nechara anyị anya wee sị ọgụrụ na ọ nwere ebe ọzọ o si wee ghọta ofe o siri n'ebe anyị nọ n'edi wee na-anọchikwara anyị ike na-edikwa were mkpume wee bagide n'obi wee na-edewe mpa anyị ekene m na-ekenekwa anyị n'ụzọ pụrụ iche wee na-ekenekwa ụmụnne m ma m ndị ikwu nne m ha gbakwara m mbọ n'ụzọ pụrụ iche amakwa m ebe m na-ebido kenewe wee na-asị ekene ga-arụfa especially ndị ikwu nne m ahụ ekene ga-arụfa wee na-ekenekwa ekene pụrụ iche ụmụnna m wee na-asị ka ekene pụrụ iche dịrịfa na ha mekarịrị na o nwere ihe dị ka ụmụnna mmadụ abịakwa n'ọnọdụ mekwara onye nwa ka esi emere ibe ya anụkwa oge onye nwa na-eru uju agbatakwa wee na-asị ekene dị iche dịrịkwa ha wee na-ekenekwu ndị nke si Abuja bịa maka na atụrụ m anya ha wee gbakwa n'ogologo ụzọ wee si ihe ha ka Abuja bịakwa na-achị ebe a agbanyeghịkwa na nke ha mechara na Abuja si ekene pụrụ iche dịrị ha ebe ha si wee weta Chukwu ga-akwụghachi ha mmadụ pụrụ mmaji n'aha Jizọs. Agụ wala ọhanaeze aha na-etu gị etu ọ mụnwa wụ Kingsley Nnamdi Umeh nna m na-etu m nna nyere ugo gị bụ ọzọ ekene gị ịma na abịa n'obe agụ anyị na unu uwe ogbo ma abịa na so na eme ume ka anyị na-azụ unu na-azụ unu and many people che na anyị na unu bụ the same blood ịghọtago ọnya ka anyị ji wee wepụta obi wee bịa n'ikem wee sị na anyị ga-asọpọtụ unu anyị kara ịbịa prezent ihe anyị mana my brother junior brother bụ Uche bụ ezi oyi gị ezi ọkwa aka gị ịka mara ya karịa mụnwa bụ nwanne ya wee ọ sị m ka anyị hafụ ya echi na onwe ha ehe taa mụnwa na onwe nwekwe ehe ịhụ na nna ọrụ anyị na anyị ga-abịa mụnwa na onwe m nwere ọrụ m ga-aga echi mana ọ ga-reprezentị m anyị ga-eme ihe anyị kwesịrị ka anyị mee ịghọtagwo wee sị na ekele m unu wee sị na unu zuru ka eme na-asị njire ka unu ji
na ndị bụbụ onye na-emafụ ka a na-asị jide ka eji wee na-asị na ebụrụ a na nọ na saịtị ọkwa na ihe dị ha dị na Naịjirịa unu mee mmemme a ọchafụ achafụ wee na-asị na Jehova ga-esi na mmemme a wee meruo unu amara mmemme a ga-adị ka aja ka unu chụrụ n'ezinụlọ a from today going up ihe ahụ ihe dị iche na ndụ gị na ndụ ezinụlọ a ihe ahụ na-ekweghị omume na ndụ gị na ndị ezinụlọ a Jehova ga-esi na mmemme a wee merie ya unu na-asị na ihe ọbụla bụ ife unu tụfuru mgbara ọbụla unu gbafuru ọ bụ okwu ọnụ ọ bụ omume ọ bụ ego na Jehova ga-akwụghachi unu mmaji ka mmaji n'aha Jizọs ego bụ ọzọ ekene gị o the Hobo's Empire Media na-ekene gị wee na-asị ijisi ike na ọ ga-adị gị na mma anyị na-anụ azụ gị from abroad ma oge nọ United Arab Emirates Igubos nọ ya bak steeti pụtakwa jee jekwa gala jekwa South Africa wee na-agbagharị wee na-asị chetakwa Igubos na-edere ga fa ọ ga-adị gị na mma nwanne ekene gị na we dey here if not be we others dey forgotten bro ekene gị biko megodu ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma gwara ọha na eze ife gbasara gị na ezinụlọ a mere akwamozu tata second born ya na-akwata ọ ga-adị gị na mma anyị na-akasị unu obi ana m akasị unu obi na mbụ na-asị unu nwee ndidi ka unu hafụ ịkwa akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na Igbo niile na-aga n'ozu ọ ga-adị unu na mma biko bụ na ọha na eze ka obi dị gị tata na mmemme unu mere tata nwere ya na-ebi akpa n'isi ọ gwara ya bịachara si na ọ bịara nwere ihe obi ma ọ na mmadụ ncha bịara mee ihe ọbụla na-eke mkpanụ mmadụ ncha ndị bịara wepụtara ya taa bịakwasoro anyị na gwara anyị n'ụbọchị nketa ahụ asị ya ka Chukwu gozie ha ncha really happy ekene m gị anyị nwere ezigbo aṅụrị na isi mpa anyị bụ Ephraim Nate na many people abụghị ezigbo ọgbụgba ama n'isi asị na obiri ndị ọfụma anyị wee na-asị na Jehova ga-anara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs mana Jos egbu n'oge gbagoro anyị nwantịntị ka isi wee mara ya ọnya wụ nna gị ka gịnị ya si wee dị ka ọ bụkwa ezigbo mmadụ to you oge ọ dị ndụ anyị nọ a na-eche na anyị na nwanne witoro ka isi arapụ ọtụ na-atụka ọrụ na-emechi ya na-eme ihe niile ibe ma ụbọchị ọ nwụrụ anyị bọchara ka anyị esi were gasọ ọnwa ebe anyị chọrọ ịga bọchara kọcha agwụ very close and as a father to play a very good role in our lives ọrụ sọmụwa ụmụ nwanne m ndị ọzọ anyị na Chukwu n'aka anya anyị ike anyị ga-ejiwe na jide ọnọdụ ụka maka na okwu ihe oke ihe mere anyị n'ezinụlọ ekele m unu ana m ekele unu wee na-asị n'unu zukọ eme na-asị njekọ unu ji na ọ ga-adị na mma ọpọ nke kọntrị si wee dị ọpọ nke esi wee sie ike na Naịjirịa na unu mee akwamozu a mechafu ya ihe ihere ọ bụrụ akwamozu a na ọzọ onye ama ha ihe dị na mmemme wee ihe ama ha ihe west mana ana m ekpe na-asị na ọ ga-adị ka ha jaka unu chụrụ n'ezinụlọ a frontat unu mesịrị mmemme ịragodo tata bụ n'ihe echi ị ga-ama na ivuturu ivu ịghọtago ị ga-ama na ihe dị iche dị Jehova esi na-ewe bulie unu elu nye unu ịfụnanya zuru oke nye unu ogologo ndụ na arụ isi ike ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị mepere unu ụzọ na-ekwere mmepe ụzọ na-ekwebeghị mmepe si nso ụwa na-ekwe papa unu mmepe unu ga-esi na mmemme a wee mepee ya the Hobo's Empire Media na-asị njekọ unu ji Igubos na-ekene unu wee na-asị unu ọ ga-adị unu na mma n'aha Jizọs ọ nwere ihe ọzọ ị nwere ịbụ ọha na eze ndị ikwu na ibe chọghị wee bịa obi aṅụrị ndị very happy na ọ dịrọkwa n'izi akpọ ịkpọ mmadụ ọzọ maka na emere m expect ndị bịara akwamozu ma ndị si Abuja ma ndị si Lafia ma ndị achịba anyị kwa ka a chịrị ebe ọ na wefute obi ha ibi ma
Again, I as in to you on a show of to be the car on everything because this one of these box. As no you will weak at least so you on a biara Monday biara gafa for oh no one the end so will be the man neck the watch me last Monday no one go to you contribute to go to on Amen. That's the key. I tell them, oh, God, I won't be able to. One day, go over snow brother, give one Namonde. Or put on Napier and Pum Street. Papa Unogana, I will yard, the moon of Buyaras, I hear Buna one your work, a manner. On our day, or Adaganya Gasha. Can't have equal many things. I'm a baby, and I said, you're going to be an Andopa. Oh, my brother, Jeff. I believe in self never on a cabam. Come on, it is Jack and Madden and Muddy. No, case we're not there. Or they can mother half. What I go? Man, I won't know how or I'm but a mother. And they got a when I not got do number. And I said, you're going to be an Andopa. When I snap my mouth, no matter. You got what you know, magic from Magina Jesus. I can go. I want to find a 2 gate. Chibaiko, Dogu, it was naked. When I said, I will never my living queen, I will never lay on our side. I got a grand Thank you.